Kwara nke ihe niile na-abịa ebe a anịkam ka mkpụrụ obi baduru ike na ndokwa nwa bụ ọkụba anịkam ọ hapa nwe ihe ka mkpụrụ obi baduru ike na ndokwa Chineke gbagharaba na njọ emere gbagharaba nyewe ezumike ebe odi nwenu mee ka ihe nke ndụ ebe dakwata na mkpụrụ obi ka ha were zuru ike na ndokwa na nwa m nke na-ejere m ozi nwanne m nwoke biko na-eme ka okporo ụzọ na-ehubere isi na-eme ka ajọ mmụọ ghara enweta isi ka ajọ mmadụ ghara enweta isi ọ bịara egbu ya ga-egbu onwe ha n'ihi na ọchụ ọkụkọ onwe ha bụ na ya na-ada na mgbe gidigidi na oke akpa na-ayị ome onye emebeghị ihe na-ebukata buka iwu Chineke nna ekene ịhụ Chineke ọgụ na amadụ ihe niile na-abụghị ihe niile ebere agụdị iruru anyị bụ n'uche ọ bụ gị wee eze ọkatị akatị ijiri aka ha dịrị n'onwe gị ị nweghị isi mbido nke ị na-enwe njedo bịa na na ya bụrụ onye oke na oche eburu ụwa nke ibe niile nna ibe ndị a ka nna ya mee ebe o menwe ihe nwanne m a na-emetụ aka ka o were na-achọ ndụ na-abụghị na ọ na-eji ezu n'ohi na ọ na-eji eri na ama na ọ na-eji eri n'otu nzuzo Chineke nna biko yee gọziere ibe ka irie mmaji kwuru mmaji ibe ndị a ka nna ya ọhụ kwe na ị ga-emezuru ihe site na Kristi dị nwe na anyị nkwa ekwere Chukwu nwanne nkwa na ọ ga-adịrị gị na mma Igbo bụrụ nze m ọzọ ụlọ afụgoro na nnukwu nna anyị bụrụ onye okenye nke tọkasịcha n'ala Ifite village Aguluzigbo Anocha LGA Area of Anambra State gọọrọ m ọfọ kpekwaziere m ekpere ndụ na ọ ga-adịrị m na mma asị m ife ozi a tụsara nya Igbo bụrụ nze m ọzọ cheta na onye gị na ya na-akpali obubo bụ Maazi-UC sonye na my YouTube page ma gbasara m ozi a go on their link notification bell oge ọbụla m tinyere ife ozi ka ị nwee ike ije gere ya Igbo bụrụ nze m ọzọ asị m ndewo